My name is Double Good Sanju. Ọmalịcha Adunubi. Ọmalịcha Adunubi. Onwe nna Cheju like nwoke nwere nnukwu amụ na nwoke nwere obere amụ. Ga-arụkọ ofu ọrụ ka a na-arụ ka onwe dị iche. Ihe dịkwanụ na ya bụ na ihe dị iche na egbe na egbe. Ihe dị na ya erika. Onwere ka iwere obele amụ tụnyere nnukwu amụ. Kama na ihe mere ya bụ na nke ọbụla ị nwere, just try to be useful with it. Ị afụ nwoke nwere nnukwu amụ, ọ mara ka esi eme performance. Ọ bụrụ igidigba just ọdọlụ there doing nothing. Mana ị afụkwa onye nwe nkete ṅụṅụ ahụ. O were ụkwụ ya rụọ ọrụ, ịma na ọrụ mmiri dịkwa. Ịghọtago? Kama na ihe na-ekwu in the actual fact bụ nke ọbụla ị nwere, try it to be useful. Were ihe na-achịgharị ụmụ nwaanyị brain. Nke ọbụla ọsọ gị nwee, just try and be useful with it. Ịghọtago? Asị nwoke nwere obere amụ, ị notice go na ihe na gị bụte ṅụṅụ na opeke. Ịghọtago? Ihe niile ime bụ iwere romance igbuo the girl. Werugodi kpochie nye brain. Ọ ya bụgodi ịba kama ya dị na noticeable. Because you can't be useless at the same time. Size also nya meji nwa aka nwoke amwe aka mkpọrọ aka nwa ya bụ na ibe dị egwu adịgo na ndụ. Kama nke ọsọ gị nwee, just try to be useful. Mana nwoke amwe ya pempe ihe kọkwara ya. Ọrụ ọgwụ ka ọra m n'ọnụ. Thank you, sir. Thank you. Thank you. Ihe kọrọ ya.